Ndị Igbo kara sị onye wetere ọjị wetere ndụ mana chi nwe ndụ. Ọhaneze na-ege m ntị, ekele m unu. Abịala m ọzọ na eriri njikọ YouTube. Onye nọ na ya nọ taa bụ Chioma Ibeleche aka Real Igbo Girl, dịka unu si wee mara m. Tupu anyị aga n'ihu, biko echefukwala ibinye aka gị na ihe a na-acha ọbara ọbara n'okpuru ya bụ eriri njikọ a nke a na-akpọ subscribe, ka ị nwee ike na-enweta ọtụtụ ihe ndị na-ewetara unu. Ndị Igbo na-asị ejide ọjị n'aka, ndị mmụọ na-egewe ntị. Ka m kọọrọ unu otu ihe gbasara ọjị Igbo. Ọjị bụ osisi, ọ bụ ogbe nke a na-esi n'ime ya amịta mkpụrụ ọjị. Mkpụrụ ọjị bụ ihe ndị Igbo na-eji enye ndị ọbịa iji gosi nnabata, ịhụnanya na ihu ọma. Iwe ọjị bụ otu omenala zuru ọnụ n'ala Igbo, mana usoro esi awa ya n'ala Igbo dị iche iche. Ya bụ ngalaba ọbụla n'ala Igbo nwere otu esi awa ọjị nke ha. Ya bụ otu esi awa ya na Anambra dị iche, otu esi awa ya n'Enugu, otu esi awa ya na Abia dị iche, otu esi awa ya n'Ebonyi. N'ala Igbo dum, ọ bụkarị ụmụ nwoke ka mma dịka ndị na-awa ọjị. Mana abịa na ọgbakọ ụmụ nwanyị, enwe nwatakịrị ọbụla nọ ebe ahụ bụ nwoke, ewere aka nwa ahụ binye na ya bụ ọjị tupu awa ya. Nke a bụ iji gosi ikike ha nwere inwe ike wa ọjị ahụ, maka na onweghị nwoke ọbụla tozuru etozu nọ ebe ahụ. Mana mgbe ụfọdụ ahụghị ka eme nke ahụrụ. Ya bụ na ọ bụrụ sọsọ ụmụ nwaanyị nọ ebe ahụ, agadi nwaanyị nọ ebe ahụ ga-abụrụzi onye nke ga-awa ya bụ ọjị. Mgbe ụfọdụ ọ bụrụ na ọjị Igbo adịghị iji nye ọbịa, o nwere ụfọdụ ihe ndị ọzọ ndị Igbo na-eji anabata ya bụ ọbịa, maka na ịnabata ọbịa dị ezigbo mkpa n'ala Igbo. Ihe ndị dịka akị ilu n'olu bekee bitter kola, ọzọ awụkwanụ ahụekere. Ahụekere bụ groundnut. Nke ọzọ abụrụkwa aṅara bụ garden egg, na ihe ndị ọzọ dị iche iche. Enwekwara inye mmanya bekee maọbụ mmanya Igbo, ya bụ palm wine maọbụ mineral, na ihe ndị ọzọ dị iche iche. Ya bụ iji gosi gị na nnabata ọbịa n'ala Igbo dị ezigbo mkpa. Oji memonu ihe dị ka gị akọkwala m, shi anyị gị bụ nri, ihe m ji emere gị ọjị akọkwala m. Ebe a ka ọ ga-afụ m n'ọnụ n'ụbọchị nke taa. Ka ọ dị ụtara mgbe ọzọ anyị ga-ahụkọrịta, biko bịanye aka gị na subscribe button ahụ. Ka ọ dị mgbe ọzọ.